Ndị be anyị daalụkwa nụ. Akụkọ anyị taata bụ Dịnta kachasị Dịnta. Ilu mmalite bụ: kemgbe Dịnta mụtara ịgba na-atụghị atụ ka egbe jiri mụta ife na-ebeghị ebe. O nwere ofu mgbe nwee Dịnta afịa bụ Dike. Ọ chọrọ ka amalụ ya ka Dịnta kachasị Dịnta naanị. Dike wee jekwuru onye isi nchụaja wee sị ya na ọ chọrọ ka ya bụrụ Dịnta kachasị Dịnta niile naanị. Dike sịrị ya: biko gwa m ife m ga-eme ka m bụrụ onye sikarịsịrị ike. Onye isi nchụaja wee sị ya sị: ọ dịrọ m n'aka ime gị ka isikarịsịa ike, kama ọ bụrụ na ị gafee ule m weta ife m ga-eji mezuo ọgwụ m, ị ga-enweta ife ị na-achọ. Mana ka m gbakwalụ gị ama, ndị anụ a bụ maka Dịnta niile nọ n'anị. N'abalị afọ, onye isi nchụaja wee zie ọmọkwa ka ọ kụọ ekwe ịgwa Dịnta niile na a ga-enwe asọmpi ịchọpụta Dịnta kachasị Dịnta niile. Ekwe sịrị: onye nwere ike ibepụta otu ijiji ga-emeri. Ka fa nụrụ nke a, Dịnta niile tinyekwala Dike wee kwadobe nkwado. Dike kwenyesịrị n'onwe ya na ya ga-enwe mmeri. N'ifi nke a, o wee na-akwadosi ike. Oge ụbọchị ịsọmpi ruru, Dịnta niile wee were ụmụ ha mụchasịrị nkọ wee bịa. Ọtụtụ mmadụ batara na nnukwu ọnụ ụlọ maka ịsọmpi a. Ndị Dịnta wee malite ịbanye n'okirikiri ofu ofu. Dịnta ọbụla banyere n'okirikiri, a ga-eji ijiji ịtọ nwaa ya. Ewepụta ofu ijiji, onwe ohere ịtọ igbu ya. Oke mgbe fa bidoro ịsọmpi a, Dịnta nke gbanisikarịsịrị ike bụ ijiji ka o gbubie ụzọ n'abụ. Oge o luru Dike, ijiji mbụ atụpụtara ya, o gbubie ya ụzọ abụọ. Nke ọzọ ọ bepụ ya isi, nke ịtọ ọ bepụ utu ya. Igwe mmadụ wee tie mkpu, wee sị na ọ bụ Dike meriri. Onye isi nchụaja wee tụtụnye utu ebipụtara wee welie wee mezuo ọtụmọkpọ Dike. Sitezie n'ụbọchị afọ, Dike nwere ike ịgbatu ife ọbụla na-atụghị atụ. Oge egbefuru nke a, ofufe esi ebe ọ bụ na Dịnta na-agbatu ife na-atụghị atụ. Amụtago m ife efe na-ebeghị ebe. Chakpii wụọ. Ife mmụta dị n'akụkọ anụmanụ eze abụọ. Nke mbụ bụ: ife sie ike ewere ife siri ike wee gwọọ ya. Nke abụọ bụ na adịghị enweta ife beesọ ma agbanyesiri ike. Ya mere Dike jiri wee kwadosie ike ka o nwee mmeri.